Ee, ndị be anyị bịakwanụ nụrụ njinji na-eji ebe a na ana Igbo na-agbadazikwa na-agbada ya hazikwa na-agbago agbago o wee bụ na Okigwe ka ife unu fụrụ ebe anụnwa na-eme na-akọwa na-enwezikwa ndị na-ebu egbe na mma wee bata n'ụlọ be mmadụ abata jụọ unu na nwoke ọ nọ n'ụlọ be unu ọ bụrụ na nwoke na ya unu akpọpụta ya fa akpụrụ wee banye ọfịa alejedirio ka nsikwa wee fụ na kọmentị na anọkwa m ebe ọ nọ wee mee maka na onye sere ife onyonyo anụnwa okwu ndị bịarụ na befa ndị mmadụ nọ wee na-ata ya ụta n'oke eji ọnụ ya wee kwu ndị bịarụ na befa ebe ụfọdụ na-asị na o nwere ike na ọ bụrụ na o kwuru ndị bịarụ na befa kama na ndị postu ziri ya bụ vidio ya eje wepụ ebe ahụ ka ndị mmadụ ghara ịmakwanụ ndị ọ maọbụ kafa nwa tiri ife onyonyo anụnwa ka egwu ghara ịda atụfa kafa ghara ịsị na ndị ahụ bịarụ na befa nwere ike ichi ya taa ma bịa gbukwa anụfa ebe ụfọdụ nọkwa na kọmentị na-asị nọọ ndị ọrụ soja nya ndị ọrụ gọọmenti ife dịka ndị uwe ojii n'ọfa nwa bụ ife na-eje n'ụlọ si na-akpụkọrọ ụmụ nwoke n'ebe ahụ ụfọdụ si na-asị na ọhụ ndị ọrụ uwe ojii na-akpụkọrọ nọọ ndị Igbo na-eje akpụkọrọ onwefa na-achọrọ ndị ya esofa wee ba n'ime ọfịa amakwọnumo ife mfụkwa ka nkọrọ unu ọ bụzikwa na ịma ndị nwa asị na-abịa akpụkọrọ itile anyị na kọmentị amakwa nna ya na-agbago agbago ka ya na-agbada agbada na nke ikpeazụ a ofu onye nọ na kọmentị wee na-asị na ụdị ife anụnwa na-akịnyezi ndị nne na nna ụjọ n'ahụ na onye nweziri nwa nwoke na bie esi egwu a na-atụ ya o weluzie maka ụjọ ndị ya abata bie ọ kpọpụzie nwa ya oru oyibo akwadoghị akwado na nya bụ ife jọkwara unu njọ ma hapụ unu ka unu gee ife onye sere ife onyonyo a kwuru. Ka anyị shop mommy ga-agbakọchara m obi dọtụcha ha mere iburu ihe telivishọn a ka like ebe ihe a adọtụchara ma wayọ mebichicha ma wayọ sola adọtụchicha ma wayọ sola ha dọtụchara ya kwụsị mgbe anyị nọ na-agba egbe anyị nọ n'ime so gbachie geeti ma mode a dachara ebe a ha na-asa ya ọya anyị nwere nwa nwoke ebe a anyị asị ya mba ya asa ya dị shọ ma ọmị asị ya nke acha glaasị windo nke anyị gbachichara ebe a gbachi ha kọkachara gbapeshicha ya nke bakiada nke a wee mụ na Chigemeza papa ha gbakashichara emepechicha ebe niile ewu na onwe ndị nọ sikatachicha bedi mebichicha ma ihe nke imu na momi otu aka ha sikatachicha imu na momi bodo masị like ebe ha bara n'ime kichin anyị na ya erikwana nri ahụ ha bara n'ime kichin anyị momi si anya ga-eri ya ka imu na momi na-asị sikatachicha imu na momi asikatachara ebe niile a na-akpọpụ imu n'obobo ekwe nke a wọzi backyard ha chọziri efetezie backyard ekwe store ha gbakachara ma store kupecha ma ite nri ma ite rice anyị shiri ha kupechara ya nke imu n'obodo Obiọma ha batachara ya ba sikatachicha ma na rum ebe n'ihi sikatachicha ebe niile ma n'ime ụlọ ntị Adanna ha sikatachara ime ụlọ ntị Adanna n'ime ụlọ ntị Adanna ya ma efere brodo obi ma ntị na dochara n'ime ụlọ ha gbashichara ya shi ebe a mepe ụzọ ọbịa na paro obodo ma sọsọ ebe ha gbakara wụ like ụzọ ya dime na ụzọ imu na ya ekweghị emepe dị na agbakazie ụzọ imu n'obodo a gbakazie then chụpụtazie ya ezi sai momi na echuzu ize ndị ọ ga-agbọbụ momi so na echuzu ndị ọ na-agbọbụ na anyị niile wuchi ụmụ ya na
na ọwụ na ọ ga-abụ Chaii na abụbụ Chaii ka anyị mara ya ọsị na anyị ka na-ekwu okwu na ọwụ na ha bịa like ọwụ na ha bịa ebe ọzọ na ha gakwa emere anyị ebere. Ha gbakachara m ime ụlọ gị then bata inside na-asị like ndị onye nwere ume a ime ụlọ gị anyị asị ya na onye nwe ya anọ ya onye mepechara ụzọ ji aka mepecha ụzọ onwe ya ndị a mebishiri na room gị ji aka emepecha ụzọ